ndị ikwu, ndị ibe, ụmụnne na ụmụnna nakwa ndị enyi m niile ekelekwa m unu. Ihe ọma niile unu na-achọ, Chineke mee ka o ruo onye ọbụla n'ime unu aka. Ọ ga-adị unu mma n'ụtụtụ, n'ehihie ma n'abalị. Ọ bụ mbụ Maazị biri nwafọ Igbo kajara akaja, onye nkụzi asụsụ na omenala Igbo, ka unu na-anụ olu ya n'ụbọchị taa. Mana tupu anyị aga n'ihu, ka anyị kelee Olisa bi n'igwe, onye mere ka isi n'elu akwa anyị dị iche iche, akwa ndị na anyị kunie ụra n'ụtụtụ a na-enweghị nsogbu ọbụla. Anyị ga-ekele ya, kwanyere ya ugwu ruru ya. Chineke bi n'eluigwe, onye ọgọdọ ya na-akpụ n'ala, bụ onye mere ka anyị si n'elu akwa ndị na dị iche iche wee kulite n'ụbọchị taa na ndụ na ahụ isi ike na-enweghị akụkọ ọjọọ ọbụla. Imeela gị onye kere ụwa, biri n'elu na-eleka ụwa anya, ka ebulie gị elu sọpụrụ gị n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ọ na-abụ eto dike na nke o mere, mekwa ọzọ. Ya mere o ji dị mkpa ka anyị kelee Olisa bi n'igwe, onye mere ka ihe ọma niile a ndụ na ahụ isi ike ruo anyị aka, maka na anyị aka ụkwana ndị nwụrụ anwụ mma mere anyị ji wee dị ndụ n'ọnwa amara Chineke. Ya mere anyị ga-eji na-ekene ya, maka na eto dike na nke o mere, mekwa ọzọ. Ọ ga-enyekwa anyị ndụ ma anyị gosipụta na nke o nyere anyị na ọ dị anyị mma. O nwere otu ihe m chọrọ eri anyị. O nwere otu ilu ndị Igbo na-atụ asị, ọnụ eji biri akụ si were ya wụọ ya. Ọnụ eji biri akụ si were ya wụọ ya, maka na ọ na-adị mma otu ahụ, ka na-akpọ ọfụma alahụ n'ute. Cha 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 Igbo kwenu. Cha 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 Igbo kwenu. Lụọnụ, tụọnụ, buenụ, mụọnụ, zụọnụ, toonu, rienụ. Igbo kwezuonụ, yorororororokwacha. Emere nwa nne die, emenyere ogbo nne die, menyekwara nwa nọsi ike, ụwa na-aga. Ndị na-ekwu okwu ya ka m gakwa n'iru, ka m malite ebe m kwụsịrị, bụ ndị na-adịghị ekwe akwụghachi ụgwọ ha nara. Ihe ọbụla ha hụrụ nara gị, ha adịghị ekwe akwụghachi. Ma ọ bụrụgodo ego ju ha akpa, ha agaghị ekwe akwụghachi. Ha agaghịkwa na-agwa gị sị na ego ahụ adịghị, nke pụtara na ha ejie, mana ha ejie na-achọghị okwu. Ha agaghị akwụ ihe niile ha gwara gị, ọnụ ha na-agba pretem pretem mbọchị ha na-abịa ịnaghị ya. Onwe nke bụ n'ezi, gị nwajizi aka gị na-agba ụgwọ ego gị, ọ bụ ihe ha nara gị, ma ọ bụ akwa, ma ọ bụ gịnị, ha agaghị ekwe enye gị ya. Ọ bụrụ ego ha sị gị na gị nwetụrụ ha ndidi, na ha ga-enye gị ego ahụ, na ego ahụ adịbeghị. Mana ị ga-anọ ebe ahụ ka ha na-agụghasị ego, ị na-ajụzi kere ego nke a ga-enye gị. Eleghị anya ego ahụ ịhụ n'aka ha na-agụghasị, eleghị anya ego ahụ karịrị ego ha nara gị ogbukpu ogbukpu, mana ha agaghị ekwe enye gị ya. Ha na-achọ gị okwu, nke bụ na ka aka ilu si ada na ntị, abụghị ka o si atọ n'ọnụ. Ihe niile e kwuru oge a na-aga ọrụ, alọtawazie ekwuwe ihe ọzọ. Agwa dị otu ahụ adịghị mma, maka na ọ bụ ịga gbaziri mmadụ ihe si ya biko nye m, ọ bụ ego, ịkwụghachi ya ngwa ngwa, ụwa na-atọ. O nweghị onye ọbụla Chineke kere ka ya na aka nwanne ya ghara. Site ugbu a ruo mgbe ụwa a ga-agwụ, a ga-enwe ndị ka ibe ha. Ya mere eji enwe ndị nye m biko nye m, aga m enyechighị gị. Ịgba mbibi agaghị akwụsị, maka n'ihi gịnị, aka aghaghị otu. Ọ bụghị njọ mmadụ ịgakwuru nwanne ya si ya biko chọrọ m na ejighị m, na ihe nọ m n'olu,
na m ga-enyechi gị ụbọchị dị otu a, mana ọ na-adị mma ka ụbọchị ahụ anyị kwuru na anyị ga-akwụchie ego ahụ ma ọ wechie ya ahụ anyị nara ka anyị mee gịnị wechie ya ma ọ kwụchie ya. Ọ ga-eme mbọchị ọzọ anyị anatakwuo na-eleghị anya. Ọ ga-eme mbọchị ọzọ anyị gakwa onye ahụ onye anyị, n'ihi na anyị kwesịrị ntụkwasị obi. Anyị abụghị ndị okwu na ụka ndị bụ anara gị ihe ịkwụ ya bụrụ nsogbu, kama ha ga-akwụ etinyere gị ọnụ ọjọọ dịka nna ị na-enye m nsogbu maọbụ nne kedu ọwa ego ole ka m ji gị ihe a. Onwe ndị ji mee ụgwọ karịrị ihe dịka otu a nji gị okpu ogbugbo, mana ebubeghị m ha, anaghị m enye ha nsogbu. Ọ mgbe ọbụla ha ewetara ya nara, mana nke gị wee naghị ekwe ṅụọ mmiri tọgbọ iko mgbe ọbụla ego gị. Ha echefuo na ọ bụrụ na ha kwuru okwu a mbọchị a ha na-abịa nara gị ihe a, o mekataghị ka ị were ego ahụ nye, ma ọ bụ na mmanya na-egbu gị ị gaghị eme ya, maka n'ihi na ha chọrọ ịnata gị ihe ahụ. Ewere obi udo, ha ewere obi dị umeala bịakwute gị ka ọ bụ na gịnị ka anapụta gị ego ahụ. Agaghị enye gị ego ahụ site n'ọnwa ruo n'ọnwa, site n'izu ruo n'izu, site n'ọnwa ruo n'ọnwa, site n'afọ ruo n'afọ. Sọsọ akọ ka a ga na-akọ. Ha agakwa n'ahụ gị sị biko nwere m ndidi. Ọgụ ma ga-ejizi aka gị na-agba ụgwọ ego mmadụ kwesịrị ịbịa kọwara gị na o ji gị nwajizi aka gị agba ụgwọ ahụ eji gị. Mụcha ọbụla bịara akọrọ gị akụkọ, o nwere ike bịakwa ọ chọrọ iji gị eme ihe egwuregwu, ọ sị ndị dị otu a na ha gwa gị na ya anọghị ya mana ọ nọ ya. Ọ bụ gịnị iji were gị kparịa mụ na ego gị ọnọgọ imeghere mmadụ emere ka eji gị eme ihe ọchị. Ọgụ imeghere mmadụ emere buteziri gị mkparị. Kedu ihe ị na-atụ anya na ụdị onye dị otu ahụ mere mmadụ ọgụ akwụchighị ya ọgọ o mere ọgọ ahụ na onye ahụ si nye m na m ga-enyechie ya, ọ bụrụ na ọ bụ were na akwụkwọ na onye ahụ akwụchighị ya. Kedu ihe na-atụ anya ma onye ọzọ gakwa onye ahụ ma ọ ga-enwe ike inye, n'ihi ihe ọ hụtara site n'aka onye nke ọzọ na-ekweghị akwụ ụgwọ o ji ga-eme ya ọ gaghị enwe mmụọ ibinye onye ọzọ. Ọ bụ otu a ka ihe ụwa si dị. Ọtụtụ mmadụ egbochichaala ụzọ ndị ọzọ, emechichaala ụzọ ndị ọzọ ịnata ihe, n'ihi gịnị? Ndị e nyere anaghị ekwe akwụ, kama ha ga-akwụ etinye ya ọnụ ọjọọ, tinye ya mkparị nke ga-eme ka obi lee onye ahụ mmiri. Mbọchị ọzọ ma ọ gwụnadị na ọwụ onye akụkụ ahụ ha agaghị enye, ma ọ gwụnadị ego onye ahụ bịara ịna were ezigbo mpe ha agaghị enye. Ka ihe kpatara ọ bụ ejiri akwụ, ọ bụ ibute ọnụ ọjọọ. Si gịnị? Ọnụ eji biri akụ si were ya kwụọ ya, ọ na-adịkwanụ mma. Ọ na-eme ka udo dị n'etiti mmadụ na abụ. Ọ na-eme ka enyi na enyi na-aga siri were. Ọ na-eme ka nwanne na nwanne ụtọ ha na-adịwanye na-atọ ka nnu bekee. Maka gịnị? Ihe e kwuru ka a na-eme. Mana ijiri ụgwọ ị naghị akwụ ya, etinyekwu ọnụ ọjọọ na ya, agwa mmadụ na ọ ụsọ gị ji mmadụ ụgwọ. Ihe ọ bụ okwu ị kwesịrị ịgwa onye ji gị ụgwọ na ọ bụ ụsọ gị ji mmadụ ụgwọ. Onye ji gị ụgwọ bụ nke a bụ okwu gị na onye ahụ. Ị chọrọ ịhapụrụ onye ahụ ego ya o ji gị maọbụ ihe o ji gị n'ụgwọ, hapụrụ ya onye ahụ. Mana onye nke a ejiri nara ihe ọ na-agwa gị na gị nye ya ego ya maọbụ ihe ahụ ị nara ya, agwakwara ya na o nwere onye ji gị ụgwọ n'ezi nke ị na-anaghị enye nsogbu. O nwere onye ji gị ụgwọ n'ezi na-akwụbeghị ya, na enwebeghị mgbe iji na ya onye ahụ, na ya mgbe ọbụla onye ahụ wetara ihe chie gị. Mgbe onye ahụ wetara onye chie gị bụ mkpebi gị. Atọkwara anya ka onye ọzọ nwekwa ụdị mkpebi ahụ esi gị na mgbe ego ahụ bịara nara ya, mgbe ị wetara ya inye ya. Okwu n'ụka ka ị na-achọ. Ma ọ bụrụ na iwere gị ego mmadụ nyere gị, wetara ya mgbe ị kwere nkwa na ị ga-ewechi ego ahụ. Ọ bụrụ na ikwe ka olu eji biri akụ ka ọ ghara iwe olu eji wee mee gịnị kwuchie ya, okwu n'ụka ka ị na-achọ, nsogbu ka ị na-achọ, mgbochi ụzọ ka ị na-egbochiri ndị ọzọ, ha agaghị enwe ike ịnata mgbe o ji ha n'olu. N'ihi na gịnị? Onye nyere ndị mmadụ ego akwụchie ya, obi anaghị adị ya mma. Onye ọzọ bịa, ọ ga-ahakwa ahụ, ọ ga-ahịa ahụ ka o werekwa wenye onye ahụ, maka na ọ na-ahụta onye ọbụla onye na-abịa n'ọkwa otu onye nke ọzọ ahụ dị ka ọ dị. Ya mere o ji wee dị mkpa ka anyị kwụchie ụgwọ anyị nara. Ihe ọbụla anyị mere anyị were, ma ọ bụ na anyị ejighị ka ya rie onye ahụ, ka onye tụrụ anyị obere ohere. Anya nọkwara chere ka onye ahụ were ọnụ ya na-abịa agba ụgwọ ahụ. Ekwekwana ka onye ahụ were ụkwụ ya na-abịa agba ụgwọ anyị ji ye, maka na agwa dị otu ahụ adịghị mma.
ọ ga-eme ka onye ada mba inye anyị mbọchị ọzọ maọbụ inyere ndị ọzọ aka n'agbanyeghị ka ego ndị ọzọ na-achọ n'aka ha. Biko ka ọnụ eji biri akụ ka ọ wụrụ ọnụ eji akwụ ya. Ọ na-adị mma ka ha kpaa ọfụma arahụ n'ute, ka e kwuru ka a na-eme ya, ọ bụ ya kacha mma. Ngwa na ọ ga-adịrị anyị mma na Eke, n'Orie, Afọ na Nkwọ, ihe ọbụla bụ ihe ọma anyị na-achọ ka Chineke nye anyị ya n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Amen. Ka emesịa n'oo.